now I won't call my name so that you know where it is coming from. Bia dey riwo dey good and when you dey good no total biko na abia o ta ka ibam na abia akwago anwonye bere nga kpotara mo gi na ya ga abia no weekend umaja no la no lom na 4 good months na meweli iwe Onye Iwe nyanwa Onye Iwe bia lenu nwanyi gi nongo ugbu a nwanyi gi bere nga slim fit lenu ngo ha na ibu if ke ya kacha deri umaji record to ya gwa ha umaji rele school fees ha na onu ho ha ehu na ha mega le ka ha mega ke he rige na he ga na he 10 o'clock umaji rele breakfast iyota and the worst part na ha richa ha jo mo say ele mgbe ji eri ozo ike agwula nwanyi mo ma mu asa mu ga hapu anga agaze holidays if about kpọrọ ha ebum covid bịa ka kpọrọ ha iyota kpọga na isolation center mo ihe m ga eme every day mkpọga ha ma burial ma wedding ha ga eribe nri ebe ha ama m na ụmụ ga ma mega food competition n'ụlọ m na ihe nwanne aki hụla no bịa wụna chiela ama kpọkwa na street ị ga-ahụ ụmụ gị na IBC ma na NTA ọwa ajụzi ha sị ebe ka ha si ha sị na achị na aka dede ha Onye Iwe na dede ha Onye Iwe achụpụla ha gọọmenti bịa gbatakwara m ọsọ enyemaka biko ihe ka akarịala echi m kpọrọ gị riwu ụwa gee ntị ka m gwa gị ịghọtara gee ntị ka m gwa gị ama m na Chineke na-enye nwa bata ọwụ Chineke nye gị ha nri ọmụ nye gị ha onye m chọrọ ka ime ka ị mara ihe apụọla m n'ahụ betesu ya ọwụ n'ahụ nnama the worst part kọpara gị nọ nga ya erichakwa ya gị na ka nebo m ga-erie ndị nebo m complain wala ihe ọ pụtara ka m nye gị ha ezugedere ha nwoke akọtụkwala fon n'isi m don were chiri aka ghọrọ m. Do you desire financial freedom? If I show you an opportunity with the minimum capital investment of $200 to make $1,500 weekly and $75,000 yearly, will you do it? If your answer is yes, then join Norland.